Where the truth matters. And so, let me make sure it is ready to present our ruling. Mmọnwụ flap. Agaba. Agaba. Ọgaranya ewesebe m. Ọgaranya mmadụ. Nọọsụ. Asem dị ban. Ga-ese season ncha na eme season. Eh? Just jiri otu asem nọ. Ọ maka kọbi ya nụwa. Okay. Nsezie gị na. Ọ na-ese, ọ na-ese. Okay. Sem mụa. Igbo Igbo. Nsezie m, nsezie mụa. Ọzọ anyanwụ. Mba. Akpọrọ m ya n'isi. Ọzọ anyanwụ. Akpọrọ m n'isi. Ah, ah. Ibu ole ka ibu? Ibu ole ka ibu? Ibu ole ka ibu? Ibu ole ka ibu? Ole ka ibu? Ladies and gentlemen, we would also like to acknowledge the presence of Nana Kojo Owusu, MD, Cocoa Marketing Company Limited, Mr. Owusu Kore, She's feeling hot. She's feeling hot. Managing Director, and his entire team of managers in the house, all from Cocoa Marketing Company Limited.